amahapụtago ọkpụrụkpụ $1 trillion na ijeri 79 maka ngalaba agụmakwụkwọ na Naịjirịa, nke pụtara ihe dị pasentị 8.8 n'ime ego amụma ego ọrụ 2023 ala Naịjirịa dị $1.25 trillion. Ọkpụrụkpụ ego anụnwa na-agbanyeghị ka o si wee buka ebu bụ nnọọ ọkara eluchebeghị ọkara ihe otu na-ahụ maka agụmakwụkwọ na mba ụwa bụ UNESCO tụpụtara na ekwesịrị imefu na ngalaba agụmakwụkwọ n'ala Naịjirịa. Princess Ekwi Ajide ga-akọwalụ gị maka nke ọma. Ọ bụ n'ihi nke a ka nzukọ kwa afọ mmụta Naịjirịa nke afọ 2021 na 2022 na ngụsị nzukọ ya na Abuja kpọkuru gọọmenti etiti ka ha nye mmụta mburuụzọ ruru ya n'ego ozuzu kwa afọ. Nzukọ ahụ na mbọ ọ na-agba ịhụ na enwetara ozuzu SDG 2030 na mmụta Naịjirịa wepụtara ihe ịtụ aro 10 nke gụnyere na enwere nnata ezi mmụta ha anya, ịkwụsị ọdịiche dị n'ịkwụ ụgwọ akwụkwọ mahadum gọọmenti etiti na nke steeti, ịgụ akwụkwọ n'efu na elementrị na sekọndrị, ịtụle usoro ọmụmụ mmụta dijital na ọtụtụ ndị ọzọga. Ka ọ na-agwa nzukọ ahụ okwu ka minista steeti mmụta Dọkịta Yusuf Sununu kwere nkwa mmezu aro niile ọgbakọ ahụ toro ma kwuo na ọgbakọ ahụ ga-ewepụta ndebiri dị kpọkpọ mmụta ga-eso n'afọ ole na ole na-abịa n'ihu. Ọ chere na a ga-anabata mkparịta ụka na aro nzukọ ahụ ma kpọọ oku ka enwee nrụkọta ọrụ ọnụ nke ndị ọnụ na-eru n'okwu ka e wee kwalite mmụta na Naịjirịa. Nkeji edemede iri ahụ bụ Deputy Director Joint Consultative Committee mmụta Olayiwole Juwon gụpụtara ya, metụkwara aka n'ọtụtụ ụzọ dị oke mkpa dịka ịkwalite mmụta ndị nkụzi, inwe mmụta dị elu na teknụzụ, ndị obodo na ndị ọnụ na-eru n'okwu ịkparịta ụka ma rụkọ ọrụ ọnụ na ọtụtụ ndị ọzọga. Director Educational Planning Research na Development Adeleye Adoye, onye kwuru na ihe gbasara ịgụ akwụkwọ n'efu eteela aka o ji ewu ewu, kwupụtara mkpa ọ dị ịgbasa nnweta mmụta dịkpo site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.